Emegalekwa shop eze raba legodi anya moto niile ị hụrụ n'ebe a na-agbabedoro ọkụ legodi more than 20 cars legodi shop nwanne m nwoke lele moto oke nwa ebe a ihe a moto oke nwa my brother lele moto ya ebe a lele moto oke nwa my brother lee ka esi wee zọọ moto oke nwa look at just imagine ofu mkpụrụ pii na-apụta legodi anya moto okenwa lele just imagine look at ihe mere ego ụmụ mmadụ lele ihe mere ego ụmụ mmadụ ebe a Emeka look at lele ihe a moto mmadụ legodi moto mmadụ moto gbara bi 100 repair enweghị ede ofu mkpụrụ single pin pụtara na look at lele ihe ndị obodo a mere anyị legodi ihe ndị obodo a mere anyị lee moto ndị mmadụ legodi ofu mkpụrụ pin apụtara lele just imagine legodi moto ndị be anyị lele moto ndị be anyị legodi anya enwere single pin pụtara na gbara m ụmụnne m ihe a dịkwa na mma onwe onye kpacha ego mee investment n'obodo a ego ya naanị iyi onye maka eji asị akụrụ unu ọ hụrụ ishi ego n'aka n'obodo onye ọzọ esi na nwere ego enwere m 20 cars enwere m 30 cars ijiri cars na-eme ọnụ na ị nwere moto lee anya sọnsọ one single 1 hour ego agwụla ego gị niile kpara ala imagine legodi